ya ndị kwere n'ọbara ya Jesu. Anyị abịawo Chineke, anyị abịawo Nna, anyị abịawo ikene gị, gọzie anyị Chukwu. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke atọ n'oge emume nke anyị ji akwado maka ọmụmụ nke dị nwe anyị Jesu Kristi. Tatakwazi ka ụka na-akpọ Gaudete Sunday, ụbọchị ụka na-asị anyị nwebe aṅụrị, rejoice because something good is about to happen in our lives. Anyị na-ekene Chineke onye fụrụ anyị n'anya maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile, ụdụdị ya n'ebe anyị nọ, ọkacha nnọnyere anyị na-akwa anyị dị iche iche. Anyị nwee ike laruo tetakwa n'udo na-enwero nsogbu ọbụla. Ka anyị na-ekenye maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka ya bụ Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazila anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazi ya n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Chibu ụzọ Nweke na-erunyekwazị masị n'ụwa maka nchekwaba n'ududo Chineke. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile, ụmụnna m, na-emehiela m nke ukwuu site n'echiche n'omume, site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, na ndị mmụọ na ndị nsọ niile, na unu ụmụnna m, rịọbara m sebụrụwa Chukwu anyị ayịyọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Ka anyị yọọ ayịyọ. Dị nwenụ Chineke anyị, lekwasị anyị bụ ụmụ gị anya, ndị ji okwukwe na-akwadobe maka ọbịbịa nke nwa gị Jesu Kristi. Biko mee ka anyị were obi na-anụ ọkụ mgbe niile na-eme emume aṅụrị nke a, wee soro nweta nnukwu aṅụrị nke alaeze gị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị,
onye gị na-adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ka ọzara n'ala kpọrọ nkụ ṅụrịa, ka ịchakịrị ala ṅụrịa, mepụtakwa okooko. Ya mepụta okooko osisi mara mma, ya ṅụrịa ọṅụ, kwekwa ukwe aṅụrị. A ga-etuwe ya ugo etuwere Lebanon, bịakwa doo ya ebube edoro Kamel na Sharon. Ha ga-ahụ otito nke Onyenwe anyị na ebube nke Chineke anyị. Mee ka aka niile esighị ike gbasie ike, ka ụkwụ niile na-ama jijiji n'ala guzosie ike. Ma gwanụ ndị obi ha na-ada mba sị, nweenụ obi si ike, egwu atụla unu. Leenụ anya, Chineke unu na-abịa, ịbọ ọbọ na ịkwụghachi ụgwọ nke Chineke na-abịa. Ọ na-abịa ịzọpụta unu. Mgbe ahụ ka a ga-eme ka ndị isi hụwa ụzọ, ka ndị ntị chiri nụwa ihe, ka ndị ngwụrụ wulite elu keele, ka ire dara ogbi kwewe ukwe aṅụrị. N'ihi na ndị Onyenwe anyị gbatara agbata ga-alọghachi. Ha ga-etiri ya mkpu ọṅụ bata na Zayọn. Aṅụrị ebighị ebi anọrọcha ha n'ihu. Aṅụrị na obiọma ga na-eso ha. Ọnụma na ịkwa akwa ga-akwụsị. Okwu nke osebrowa ekele dịrị Chukwu. Onyenwe anyị, bịa zọpụta anyị. Onyenwe anyị, bịa zọpụta anyị. Ọ bụ ya na-edowe nkwa o kwere ruo mgbe ebighị ebi. Ọ na-enye ndị a na-emegbu emegbu ihe ruru ha. Ọ bụ ya na-enye ndị agụụ na-agụ nri. Ọ bụkwa Onyenwe anyị na-eme ka ndị eji nwere onwe ha. Onyenwe anyị, bịa zọpụta anyị. Onyenwe anyị na-eme ka onye isi hụ ụzọ. Ọ na-ekulite ndị dara n'ala. Ọ bụ Onyenwe anyị na-echekwa onye ọbịa. Ọ bụkwa ya na-egbo mkpa nwaanyị isi mkpe na nwa mgbei. Onyenwe anyị, bịa zọpụta anyị. Onyenwe anyị na-ahụ ndị ezi omume n'anya, bịakwa na-emebisi ụzọ ndị ajọ mmadụ. Onyenwe anyị ga-achịgide ruo mgbe ebighị ebi. Chineke nke Zayọn ga-adịgide ruo mgbe ebighị ebi. Onyenwe anyị, bịa zọpụta anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke Jemisi dị asọ dere: ụmụnna m, nweenụ ogologo ntachi obi ruo mgbe Onyenwe anyị ga-abịa. Leenụ otu onye ọrụ ubi si ewere ndidi na-eche ubi ya nche ka ọ mịpụta ezi mkpụrụ dị oke ọnụ ahịa. Ọ na-ewere ogologo ntachi obi na-eche ubi ya ruo mgbe ọ ga-enweta mmiri ozizo nke mbụ na nke ikpeazụ. Nwekwanụ ogologo ntachi obi unu onwe unu. Meenụ ka obi unu guzosie ike
n'ihi na ọbịbịa nke Onyenwe anyị dị nso. Ụmụnna m, unu atamula ntamu megide ibe unu, ka Chineke ghara ikpe unu ikpe. Lee, onye ọkaikpe anyị bụ Chineke guzo n'ọnụ ụzọ. Ụmụnna m, chetanụ ndị amụma ochie, ndị buru amụma n'aha Onyenwe anyị. Werenụ ha mere ihe ilere anya maka inwe ndidi na ogologo ntachi obi n'oge nhụjuanya. Okwu nke osebru ụwa. Enyela m mmụọ nke Onyenwe anyị, o zitela m ka m bugara ụmụ ogbenye ozi ọma. Aleluya. Onyenwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Mgbe Jọn nọ n'ụlọ mkpọrọ nụ maka ọrụ ebube niile Kristi na-arụ, o zigara ya ụfọdụ ndị na-eso ụzọ ya. Ọ gwara ha jụọ Jesu sị, ọ bụ gị bụ onye ahụ na-abịanụ ka anyị ga-ele anya onye ọzọ? Jesu wee zaa ha sị, jeenụ kọrọ Jọn ihe unu nụrụ na ihe unu hụrụ. Ndị kpụrụ ìsì na-ahụ ụzọ, ndị ngwọrọ na-agazi ije, emela ka ndị nwụrụ anwụ si n'ọnwụ bilie, eziela ụmụ ogbenye ozi ọma. Ngọzi dịrị onye ọbụla na-atụfughị okwukwe na m. Ma mgbe ndị na-eso ụzọ Jọn na-alaghachi, Jesu malitere ịgwa igwe mmadụ ahụ okwu banyere Jọn. Ọ sị, mgbe unu jekwuru Jọn n'ọzara Judia, gịnị ka unu jere ka unu kirie? Ọ bụ ahịhịa ikuku na-ebugharị? Ọ bụ gịnị ka unu jere ka unu hụ? Ọ bụ nwoke yi uwe ụlarị? Ndị na-eyi uwe ụlarị na-ebi n'obi eze. Gịnịkwa ka unu pụrụ ka unu hụ? Ọ bụ onye amụma? Asị m unu, ọ bụ onye karịrị onye amụma. N'ihi na Jọn bụ onye ahụ e dere ihe banyere ya n'akwụkwọ nsọ sị, lee, ana m ezipụ onye ozi m ka o buru gị ụzọ gaa, onye ga-edoziri gị ụzọ tupu ga-abịa. N'egwu n'eziokwu, abịa na ndị niile nwa anyị mụrụ, ọ dịghị onye ọbụla karịrị Jọn onye omemmiri Chukwu, ma onye dịkarịsịrị nta n'alaeze eluigwe karịrị Jọn.
oziọma nke osebụwa. Otito dịrị Jesu, onye jisi ike, onye obi kalụ, ọ gafee n'obịa ụka, Chineke gọzie ya. Onye ụjọ snow na-atụ, Chineke mekwazili ya ebele. Onye sikwazi na ya ma abịa ụka taa, Chineke meeli ebele kpalite mmụọ ya. Maka na ọ bụ n'ọlụ oyibo ka a ga-eje snow daa akwụkwọ, ọ ga-eje ọlụ oyibo. So mana olu nke Chineke ukwu agbajicha onye ọbụla, snow a na-atụ ụjọ, anwezi nke ama a na-emezi, mana ọ ga-adịcha mma. Ihe na-enye m ọṅụ, ihe na-enye m ọṅụ, ihe na-enye m ọṅụ, ihe mana bụ m onwe eze. Oge ngarapụ, oge ngarapụ, soro na naanị, soro na naanị. Ihe na-enye m ọṅụ, ihe na-enye m ọṅụ, mana abụ m onwe eze. Oge ngarapụ, soro na naanị, soro na naanị. Ihe na-enye anyị ọṅụ, ihe na-enye anyị ọṅụ, mana anyị bụkwa nwa eze. Oge ngarapụ, soro na naanị, soro na naanị. Ihe na-enye m ọṅụ, ihe na-enye m ọṅụ, mana abụ m onwe eze. Oge ngarapụ, soro na m naanị, soro na naanị igwe. Amen. Ihe anyị ji egwu egwu n'ụwa bụ maka na tata na-asị anyị nwebe ọṅụ. And gịnị na-enye anyị ọṅụ? Maka na anyị bụ ụmụ Chineke. Unu n'anya, unu fụ na eyi m akwa pink, unu fụ na egwu chenji na-echenji. Maka bifo anyị na-eyi akwa purple, nke mbụ nke abụọ, maka tata bụ third Sunday, ọnya ka ọkụ nke ịtọ juola enwu. Andụ n'anya, unu afụ na ọkụ nke ịtọ joinụla akwa m. Ọ bụrụ gịnị ka ụka chọrọ ka anyị n'anya tata? Ụka sị na tata bụ Gaudete Sunday. Gịnị bụ Gaudete? Rejoice. Rejoice. Now, onye ka ị na-asịkwa nụ ya nwebe aṅụrị? Ije n'ihe ọgụ nke mbụ, ifu ebe onye ama Aịzaya, at the point Aịzaya na-ede ihe a, obi adịghị ndị mmadụ mma. Mwute na ọtụtụ ndị mmadụ n'obi. In fact, they were at the peak of their slavery. Aịzaya bịa mgbe obi adịghị ọha ma wee sị ha gịnị? Nwebe na aṅụrị. Unu rapụgodo obi ọjọọ ahụ ekwensu na-etinye mmadụ n'ime. Rejoice because something good is about to happen in your lives. Na Chineke ga-esi n'agbụ nke ekwensu welu tọpụta unu. Na Chineke ga-esi n'agbụ nke ibu oru welu tọpụta unu. Ị bịa n'ihe ọgụgụ nke abụọ, James dị asọlụ tụkwa ọka, o wee sị gịnị? Be patient. Ndidi, patient. Nwebe aṅụrị, mana ị ga-enwe ndidi. Ga-ejezi na-enekwasa nsogbu niile nọ gị n'isi, na nsogbu niile gbalụgo okirikiri, iburu ha niile n'isi, ọ na-eme gịnị? Ọ na-anya gị. Nọọsụ gị welụtụ ụfọdụ ihe ndị a niile bụ megịnị? Butuo. Nwee ndidi. Abịa n'ozi ọma, egosi anyị ike dị nwere anyị Jesu Kristi na-akpa. At this point, John anọdụgo n'ime ụlọ mkpọrọ. John is already in prison.
Jọn bụ onye Chineke zipụtara n'ụzọ pụrụ iche ka ọ bịa kụzielu ndị mmadụ maka Jesu. Jọn bụ onye si anyị na-enu nwa atụrụ nke Chineke, na-enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Behold the Lamb of God. Na ọ bụ maka onye a ka nji maka ya wee bịa n'ụwa n'ụwa. Mechaa eze Herọd kpọrọ Jọn jee kpọchie. Ka ha kpọchicha Jọn n'ụlọ mkpọrọ, Jọn na-anụzi na Jesu akpagokwa ike. Ọ sị ka ya dịkwa shọ nọọ ihe ahụ e kwuru, maka na ya chọrọ ọbụgodị na ya na-anwụ ka ya mee gịnị, ka ya nwụọ in peace. O wee zipụ ụmụazụ ya bụ Jọn wee jụọ sị, jụọnụ Jesu, ọkwa ya bụ onye ahụ bụ echili echi, ọkwa ya bụ onye ahụ anyị na-ene anya? Jesu wee sị ụmụazụ ya, I won't explain who I am to you. Kama na ihe unu ga-eme bụ unu mazie ihe ahụ unu fụrụ, mara ihe unu nụrụ, jenu kọọrọ ya Jọn. Ọkwụ na-afụgo na onye isi na-eme gịnị na-afụ ụzọ, na onye ngwụrọ na-eme gịnị na-aga ije, na onye ekpenta na-eme gịnị na-enwe ngwụcha. Jenu gwazie Jọn, maka na ọ bụ ihe nụnwa ka akwụkwọ nsọ kwuru na mgbe ahụ echili echi ga-abịa, na ọ ga-eweta ọṅụ n'etiti ndị mmadụ, na ọ ga-eme ndị ahụ nọ n'afụfụ enwere onwe ha, ndị ahụ nọ na nyanya enwere onwe ha. Gị jezie ka unu gwa Jọn na ihe ahụ e kwuru n'akwụkwọ nsọ, na ihe anya bụ Jọn kụziri ndị mmadụ, na ọ bụ ya na-emejupụta. Oluo mgbe ụmụazụ Jọn pụrụ, Jesu wee bido kụzibelu ndị mmadụ maka Jọn. Jesu wee sị na ihe niile nwaanyị mụrụ n'ụwa n'ụwa na-enwere onye mere gịnị karịrị Jọn. Kedu ihe o ji kwuo okwu ahụ? Ihe o ji kwuo okwu ahụ bụ, remember na enwego great prophets. Enweghị Elijah lụkatala ọlụ ebube, lụkata ọlụ ebube. Ndị mmadụ ekwetara na Elijah ga-aba n'ime ana, because the power that flows from Elijah was too much for humans to conceive. Isaiah bugide amụma. Isaiah even was able to foresee 2,000 years coming. Isaiah was a prophet who saw Jesus coming. Moses heard the voice of God. Mana, what did Jesus say? Jesus said, irrespective of all these great prophets, that none of them is greater than John. Why? Moses nụrụ olu Chineke, mana ọfụ Chineke anya, ọfụrụ Chineke. Isaiah buru amụma na Chineke ga-abịa, that the virgin shall bear a child, and his name shall be called Emmanuel, because God shall be with us. Ka Isaiah busuru amụma ahụ, ọfụrụ nwatakịrị ahụ anya, ọfụrụ ya anya. Elijah tụlitere onye nwụrụ anwụ. Elijah kpọtụrụ ọkụ from eluigwe. Even ndị mmadụ kwetara na ọ bụ John bụ Elijah bịara ọzọ. Ka Elijah busuru amụma niile ahụ, ọfụrụ Chineke anya? Mba. Akwụkwọ nsọ si anyị na ọ bụ John bụ onye fụrụ nwatakịrị ahụ. That John saw the light of salvation for all humanity. Jesu wee sị na enwere onye amụma karịrị ya bụ John, maka na ọ bụ John bụ onye fụrụ nwatakịrị asị ndị mmadụ, nenu nwa atụrụ nke Chineke, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. O wee sị, mana ịbịakwa n'eluigwe na John pekarịchalụ. Kedu ihe o ji wee bụrụ? Because at that point, John was the last to go to heaven. Those ones are already in heaven. And John would also be in the purgatory until Nyabu Jesu emepe ọnụ ụzọ nke eluigwe. Mana kedu ihe ọ na-akụziri anyị mbụ ụka tata? Ka aṅụrị nke Chineke dị n'ime obi anyị. Ụka na-akụzi nkụzi n'ụwa. I woke up this morning to see a lot of shooting in the world. A lot of confusion in this world. Australia, this morning, I think in the morning before Njebe Oka, before 8 o'clock, Njebe Oka, it was about 11 dead. A shooter, or two shooters, or whatever number they were, shooting people
For what? Nahaneme ceremony. Because they are Jews. Even hatred in humans hate each other. Hatred all over the world. All over the world. And it's just because nothing can gossip even among ourselves, in our small communities, in our families, if we hatred. When life should be easy. But there is this hatred and animosity Julumatanobi. Nanke America. I think I just saw it in the news this morning again, in Rhode Island. 2 people were already dead. And I think 29 injured. As of 8 o'clock in the morning. And I said, what is going on? What is going on? Manobu netiti hendia nene koku Chineke siwada. Oku Chineke say, shall we live in fear? No. Anyoga no no jo mba. Another can divine na no. So many people na no. Of one year say, Father, Nyamara me and make mistake. Nyamara going to Nigeria for the first time in 12 years. With whom we are in. We want to make mistake. Instead, they make mistake. They make mistake. They make it begin. Ojo. No ojo jige. And no job mistake in a me. I'm not going to Nigeria. The Bible said, "The Lord is my shepherd; I shall not fear. He leads me in green pastures where he gives me repose." That even if you walk in the valley of darkness, that you fear no evil, because he is there with his staff and with that he protects you. Fear is what is holding you spellbound. You're not making any mistake. There is problem all over the place. I'm on expectation. Rejoice, because something good is happening in our lives. I know your Chineke. Udibu obu no so ya blia kai bu no wa no wa. Udin sobo obu no so ya blia kai face no wa no wa. No matter the weight of the problem, that the joy of the Lord will be in our hearts. Na nguli nke Chineke gadili ni manye, no matter the burden. It was solia dele oche nke Chineke gadini iru andiri mo bianye. No matter how long the tunnel is, at the end, there must be the light. May the light of Christ be upon us and shine in our lives and shine in our families through Christ our Lord. Ekwem n'otu Chineke. Nna mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si n'ezi Chukwu. Amụrụ ya amụ, eme ihe eme. Ya na nna bụ otu ihe. Ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ. Na maka ihe nzọpụta. Si n'eluigwe gbadata. Were arụ na Virgin Maria. Site na mmụọ nsọ. Ọ bụrụ mmadụ. Abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa afụfụ, ọnwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu. Ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nne. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu,
ekwe m n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik, ikwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwenụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpere n'oche ha. Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-ekene gị maka ngọzi gị niile, maka odudu gị niile. Anyị na-ekenekwazi gị maka aṅụrị nke si n'ime gị bụ Chineke abịa, nke anyị na-enwe mgbe niile. Anyị na-achọzi ibulu ọtụtụ ebumnobi nke na-akpasasị aṅụrị n'ụwa na ndụ anyị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Zamụ zamụ Chineke na-zamụ, zamụ Chineke na-zamụ, zamụ zamụ Chineke na-zamụ, Chineke nke nwa ogbe, mgbe mkpọrọ gị zamụ. Zamụ Chineke na-zamụ, Chineke nke nwa ogbenye, mgbe mkpọrọ gị zamụ. Ka anyị natazie isi a na-arụnye Chineke ebumnobi ndị ọzọ. Mgbe mkpọrọ gị bịa zamụ Chineke, mgbe mkpọrọ gị bịa zamụ na onye nwe m, mgbe mkpọrọ bịa zamụ Chineke, mgbe mkpọrọ gị bịa zamụ enenanya na njọ m. Chineke, anyị erunyegoro gị ebumnobi anyị niile, mkpa anyị niile, ọnọdụ anyị niile. Anyị na-ayọzi ka eze anyị ekpere ndị a niile, gbuola anyị mkpa ndị a niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
n'ọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụbụrụ ihe ga-asọ Chineke jikere na ịnara nọ. Onye nwe anyị biko nara onyinye ndị a anyị sitere n'ihe ọma niile e nyere anyị were na-ebutere gị, otu isi eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire, mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebi ebi. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi ihe nọ. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ya ekele. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke jike niile onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejue nkwa ikwere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebebe. N'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebube ya, bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-ekwe nsọ nsọ nsọ. Nna anyị dị nsọ ezi nsọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ gị rụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nzọpụta anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke
ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Meji Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nna gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ebere ndụ onye nzọpụta anyị kụziri anyị, were ebe ọkụ Chukwu na nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-ayọ gị osebụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Ụmụnne m na Kristi, nenu n'ụwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma, bụ ndị agbọghọ iri nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị, biko nara onyinye ndị a sitere n'ihe ọma niile i nyere anyị were na-ebutere gị otu isi eme biko onye nwe anyị na-arịọ gị mee ka ihe omimi nke anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa mekwa ka anyị bụ ndị bi n'ụwa nke na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke n'igwe iji keta oke n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu, second collection. Jayama, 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 o kwesịrị inye ya ekele. Jayama, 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 o kwesịrị inye ya ekele. Jayama, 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 o kwesịrị inye ya ekele. Jayama, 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 o kwesịrị inye ya ekele. Jayama. Otodri Jesu, parish announcements. We invite children to be part of our Christmas pageant 2025, which will be presented on Christmas Eve, Wednesday, December 24, at the 6 p.m. Family Mass. Please note, the next practice for the pageant is on Saturday, December 28th, from 10 to 12 p.m. instead of in the afternoon. If you would like to dedicate a lighted Christmas tree for your loved ones, living or deceased, please fill out the form that is in the bulletin. The donation is $30. Advent confessions will be on Monday, December 15th from 2 to 4 p.m. and 6 to 8 p.m. in the church. We invite you to join us for our Christmas celebrations. Christmas schedules were mailed to all our registered parishioners with their church envelopes. If you have not received one, please take one today at the back pews or see the bulletin. Our elderly religious need your support. Our elderly religious need your support. For many years, they served by teaching, caring for the sick, and defending those in need. Today, many require medical care and special assistance. Your donation to the retirement fund for religious helps with medications, nursing care, and more. Please be generous in today's second collection. Christmas is approaching. We have religious items for sale at affordable prices. Please stop by our display counter to see what is available. Thank you very much for your support. Otodri Jesu, Tao, second Sunday, Ndinna. Mbosai Jana's blessing. Why? Mama ekele, Mama ekele, Chineke na, Chineke na, ezigbo Chineke na mo, Chineke na mama ekele.
enyemaka anyị dị n'afọ dị nwenụ osebụwa nọnyere ụnụ chineke onye fly n'anya anyị na-ekene gị n'isi ndị nna ide ndị ji melụ isi ezinụlọ ndị na-alụkwazị ọtụtụ ọlụ dị iche iche dịka gị bụ chineke si zube ha. Eze nke ebube ịnọnyegoro anyị niile bido na jenụwarị weduluta anyị n'oge tata. Ndị nna ndị a niile na-ekene gị maka ịfụnanya gị, maka ngọzi gị, maka odudu gị, maka arụ ike, maka ihe ọma ndị ọzọ niile. Ebe ọ bụ na tata na anyị na-eme mmemme nke esi anyị nwebe aṅụrị na gị bụ chineke ama arapụnata anyị na-ayọ ka aṅụrị nke gị bụ chineke baalụ ha niile ụba n'ofu n'ofu, ka imejupụtalụ ha ọtụtụ ebumnobi nke ha na-ayọ n'isi ha n'ụbọchị tata, ka ịgọzibe ha niile n'ofu n'ofu, nyekwazi ha ike, nye ha ọgwụgwọ nsọ, nye ha amamihe, nye ha udo nke si n'aka gị bụ chineke abịa. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Ka Chukwu chikere na-egozi ụnụ nna na nwa na mmụọ nsọ. Chineke gọzie ha ebe ha kwere na gị. Ezi Chineke gọzie ha ebe ha kwere na gị. Otodri Jesu, last Sunday was our Christmas party, so Ogara Ofuma, it went well. On our highlight today that you see the inner Argentina, I don't know whether Mahazukurezu in the African community will take 3 hours space. So Chuku, anytime anything in Chuku, so sometimes we have to, all the time we should accept it. But Chuku many like that. So I remember as of today whether our Christmas party would have held. So, but in any case, we thank God. Now, God of mind, I enable everybody who played the different roles have played to see that the whole thing went well. Otodri Jesu, Biko, is there anybody like major travel? Name with a bongozi. Name with special prayers. If there is somebody who is traveling, name with prayer, special prayer, please come out and receive blessings and special prayers. Father Cosmos, Genye, and you need Agama Putakoso, Ngoziada Ha, Anaha Wow.
Otodri Jesu. Yes, I'm going to continue na-ekpekwe ndị mere travel. Ma na-remind ha kwa ha. Ha na-alọtakwa onye lụzọkwala ọjị ije. Anyị ga-echekwa eche ma a na-alọta. Onye lụzọkwala ya. Otodri Jesu. Nwe onye nwe birthday ya this weekend. Or this week. Birthdays. Anniversaries. Is anybody worshiping with us for the first time? Otodri Jesu. Happy Sunday to everybody. Just briefly, thank you for the beautiful Christmas party. Both the organizers and ụmụaka anyị. Anonwolofu okunnakulu that is very, very important. You know, sometimes ihoma na-emela anyị ama ama, and sometimes we fight wars that are very unnecessary. Imagine ọbụ na anyị na ndị African community esibe ọnwụ n'iwu na 14th, after all it's a meeting day. Anyị jenụba ọgụ onye ọ na-etigbusibe ibie anyị nọsi ọgụ ahụ gịnị ga-eme tata? Abịa sọsọ anyị nwa nọdụ mkpụrụ mmadụ ịtọ na ịnọ, because the snow is there, nobody's going to come out, and we'll have an empty space, and the whole mission and ego na spendela na anyị n'iyi because we are bigger than this. Mana Chineke melụ ozugbo ozugbo a na-ekwe say, okay, well, no problem. Let there be no war. Say, Dr. Nna, we are changing the date. And I changed the Buddha here, even though it was very impromptu, very short time, less than 2 weeks. Keteki we plan our Christmas party. And it was Umaka Nwezi Bangole, Ihenine Gofuma. So, nnukwu nkuzi dị na bụ na mgbe ụfọdụ Chineke mee ihe etu anyị atụrụ anya maọbụ ihe things ga outside of our own expectations. Ka anyị nwee ike nabata ya. Open up your mind to the will of God. Sometimes it turns out to be the best. Not sometimes. The mind of God is always the best. Ya bụ ka anyị na-eweli etu ahụ ka ọ bụrụkwazi ihe nnukwu nkuzi nyela anyị niile ndị ga-ejekwazi ụlọ maka ama m na enwe ndị ka ga-apụ this week. So onye ọbụla ga-eje this week, Chineke duo ụlọ. Anyị ga-anọ chelu ụlọ. Unu eweta na sọ ọjị a ga-aṅụ ma mmanya n'elu ọjị a. So anyị ga-anọ n'ụlọ ebe a chelu ụlọ. All right. And I'm making it quasi Dr. Monzo for impromptu altar sermon. So he took 7 at Mass and then go my reading. If I go just running like a mini priest, which is good. Thank you so much. God bless you. Thank you. Onye nwanyị na onye lụnụ. Ka Chukwu Chike dị na-egosi ụnụ Nna na Nwa na Mmụọ Nsọ. N'abalị misa gwụsịgo. O come, Emmanuel, and ransom captive Israel, that mourns in lonely exile here, until the Son of God appear. Rejoice, rejoice, Emmanuel shall come to thee.